Udara da. Anado aloti. Jimu kegi. Jimu dara kegi ma. Acha Udara. Mbajidoti. Umu adeze. Eshe? N'abalị. Hey. Ịmụ Udara do so. Na wa. Udara na do ba onye ọbụla ga na-achọ ka do anụ. Ọ dị ka ke hụ na-ebu m obomu ahụ maka ebe a lo wuru. Okay. Ki hụ mkpughe na charet. Something 20 minutes after 4. To time 5. Okay. Okay. I wonder in your okay, yeah. Hello, Udara ke ama. Udara da. Funa gara ahụ Udara ndị. Achọm ka nwa nwanne gị nwoke nye m ngwa ashụmanụ yeah, sweet Udara one new. Yeah, hot cake in our town. I know expect that. As in, the Hana watching our yes, I suspect that thing. I comes when it bars home. Yana dozy sugar. Uche na recha natural. Yes, comes will last. At least Yabaka undi small. They want to show natural Udara. I'm a man who orange bounce. I want the mother and the China mush and the mango. Orange bar. Orange gave me an abacan, the botelia tata. Orange tati, baby me a ball yellow bar. Yeah, flower. Yeah, Oshishi. Nina Bell.
Yeah, oshishi Udara. Manon. Eh. Jino Udara kenu. Jinha camera. Ndo chaga ho. Jinha. Eh, jiwo okay. Sweet Udara. Mbamba haji dono. Achọrọ m ịkapcha ọsọ agba na ya. Bịa ke ọmmadụ gbawa ke o si n'elu dakwụwa olu enwebeghị ọkọ ọhụrụ ya dọnwọrị ya wee hụ ya dọnwọrị ka echi ghara bedị na ghara sef ọ ma eji ala nrọ menye nwaanyị ọcha ka m ga-enye shọ gị ọhịa ama m aga m agakwa ekwe ọ ga-ala today sef ọchị ntị ya n'akpa ụlọ na-eti ya n'akpa jide ya n'aka jide ọchị m ti ya n'akpa m zana ya How are you? Jee